Nero. Hey! Obimo! Papa. Huh? Qu'est-ce qu'on a au kick là? Huh? Papa. Huh? Papa, Papa. Nke to was kwa nala ke emenu. Onye ti amadugbo anụwa m nga ihe m nwụrụ ọwụ ya dị ka ajịjọ bịara buo ka mmadụ shira bulite aka ntị ekpekere m ya na ntị Towai! Hey! Ukwu obe. Chineke paragba dule. Onye ukwu obe. Ikesisila n'ala. Chai nna m. Ọ na akwụkwọ ka ọwụ nọ. Ọwụ nọ n'ala ahụ egbe. Ele ka eri akụkwa. Auntie Alice. Ọwụ nọ. Ihe na-ajụ ya wụ ndo ị ga-asị ya. Onye wanti gị. Mba onye wanti gị. Eh? Mena ga onye atọrọ. Onye wanti gị, ọ wụghị ntọntọ sket we okwu. Lekwe nga eji gị dọrọ n'afọ ala anya gị nga ọ nga eji gị nọ. Anụ ọhịa. Nwaanyị shi na ji gbapụta. Eleghị na makashiri m anya ka nwa busu. Atụrụ m asị. Eziokwu bụ agba na ntị. Isi gị na ji gbapụta. Nwaanyị arụ na-ekwe eme. Gị ba nwanne gị nwoke, gị ba nta, gị imo, ọ n'ihi gị ka m jiri traza m ishie ike. Ọ ndịrị ka gịnị? Because o nwere ike gị hụ m gị dọm vam. Gị dọm vam. Mama m ihe iji gbapụta ozugbo ozi hụrụ na nna gị akọọla n'ala gbaa. Gị bịa ka ile m otu o si saa ashara gị. Onwe onye ị na-asọ, gị mara m ị ga-akalaga n'ide. Ide ahụ ga-elekwa gị otu echi. Ha ọwụla na-ehulala ote ịlaikiri ya. Ma ọkwanụ ka a na-asa asha ihe na-arịghị mma n'ahụ. Ama m onye ewo. Gbakalaga. That's by the way. Auntie Alice, kpanyere onwe gị ugwu. onye chi biko hapụgo nwaanyị onye ara bịa kụrụ m Hapụ ya. Mgbe niile ya otinye ọnụ n'ụka na-agbasa ihe hulalo na-adị gị mma na ama ihulala hotel gị sara hotel. O tinye ime. Ewo. Ezinụlọ ka nna. Azụkwara ụlọ azụ. Auntie Alice, bịa tinye n'aka. Onye njọ dị ka nche. Ebe anyị n'onye ukwu obe aka. onye chi kwukwudala hapụgala nwaanyị onye ara Jikwa nwayọ ọkwa mụ agbasara gị n'ala, jikwa nwayọ ọwọ́ kọ́kọ́ yìí na-efe m n'ahụ ka o mmiri ka ị na-awụ onye chi n'ihi na-efe m ọkụ n'ahụ onye chi fefe fekpo Papa, mechie ụkwụ gị. onye chi fekpo ebu ka ọkụ ka esi apụta ego onye chi fe Papa, ka ọnụ gị gụ ụlọ ọgwụ na ihe onye m ga na-eme aka na-afụzi m ụfụ. onye chi fewe uru ị ga-eri uru dị na nna ị ga-eri orule na ahụhụ ngwata ya rie uru onye letere nna ya nwa ya ga-eleta ya onye letere nna ya nwa ga-eleta ya ihe mere ele onye ezinụlọ anyị mejọrọ ha si na ọrụ eke ruo m n'ala kamgbe m dara n'ala obi n'igwe ịdakwara n'ala kulite akwago dara n'ala n'ụbọchị nke atọ ga-ekulie nna m kulite n'ụmụ ole bụrụ ụbọchị atọ nga m tọgbọtụkwa ka m tọgbọ oge Lazarus nọ n'ili oge isi ọbụla Lazarus kulite si were mkpụrụ osisi si ka mọnye ya
tinye monster seed were monster seed wee sie ofe biga Lazarus aṅụ ozugbo ọ na-aṅụcha mmiri sọwa ya mụta onwe ya na nke Zacchaeus. Zacchaeus kwa mgbe ọja ya gburu onwe nna nyere na mkpụrụ osisi ka m atala m ka m nye m obe m so ime obe atọ n'ukwu obe ka anyị ga-enweta nwa bige m ele ya obe Jesu napụta m obi gị asọ Jesu mee na ebe Papa, ka anyị gaa ụlọ ọgwụ. obi n'igwe ga-agwọ obe nsọ ga-anapụta m. My legs are free. Hey, my legs are not paining any longer. Wow, I can't believe this. Hey, my hands are free. Hey, what is this, you know? Akamu this equipment not free, just like that. Hey. Hey, I can stand up. I don't make any water, you know. I don't make any water. Imagine, I can't believe this. My legs are free. I don't make any water, man. Look at this, you know. I'm standing. Water. I can't believe this. Just 5 minutes ago, you know, I'm not talking what did you see now before, you know. I just made that. I don't know. Wow! Honestly, what did please water? Can I walk? I'm making up for Bridget. You know? Man, I'm walking. I'm a DJ. Man, I have my good news, you know. This is good news. I can't believe this. Obikansi nwanne m gile anya ọtọ ọnọdụ gị dị na ana m achọ ka early morning tomorrow ka anyị gaba ụlọ ọgwụ ka anyị mara ihe a ga-eme maka ọnọdụ gị a na ọ na-agwụsi m ike every day ọ na-adị worst ka anyị gaa ụlọ ọgwụ mara ihe anyị ga-eme. Thank you. Ụgbọala maka atụmatụ ọma mana ihe ahụ dị ya na-aga ụlọ ọgwụ ọ mmadụ na-eme ihe mana ihe m chọrọ ịgwa gị nwere Chineke adịghị ehi ụra. Anọ m n'okwu obe nọsi ike obe m nọ n'okwu ihe ga-anapụta m. Kraịst gwara anyị n'akwụkwọ Lamentation wee kwuo sị na onye ọbụla dara n'okwu obe na a ga-anapụta ya ọbụlagodi mgbe ndị Ijipt ejiri ekpenta saa ha ihe niile a mere m mere n'Ijipt mmekwe na Israel mekwe na Babilọn o mekwere na Jerusalem mee n'ugwu Golgota ihe niile na o metara Kraịst siri n'ukwu obe nye ha ọgwụgwọ nsọ ọzọ ọbara ya tasara n'ala ala ma jijiji ọbara ya ga-atasa m site n'ukwu obe. Ana m enwere onwe m onye ọbụla na-achọ anyị ka achịgbu anyị asị m aha abụ ka Kraịst matazi onwedị ihe ga-eme. Obikansi adị m ekwu na onwe ihe ga-eme gị ihe ahụ dị ihe ukwu obe ọrịa gị na-akarịala ọrịa ukwu obe ka anyị gaa ụlọ ọgwụ mara ihe na-eme gị mara otu a ga-esi gwọọ gị agwọ. Obikansi nwanne m isi m kpọọ all the members of the family na onwe ihe ị chọrọ ịgwa anyị dịka njikwere kpọọ ndị nọ nso na gịle anya ị ga-afụ every one of us ndị nọ nso na ebe ugbu a gwazie ihe anyị chọrọ ịgwa anyị ka dị ntị anyị nụrụ akụnne ya kpọọ ya. Ụmụnne m biko asị m ka m ayọ ọnụ
onye ọbụla biko unu gbaghara m ka anyị were n'ofu obi wee biri ogodo ore na-achọ mma afọ unu were ofu obi wee biri ka anyị hapụ ihe niile tara n'abalị ka ọ bụrụ anwụnta onye nwere n'ime ya anya ọkụ maka na anya ọkụ na-ebute nkewa anya ọkụ na-ebute mgbasasị n'ezinụlọ. O nwere ihe ga-eme ọ nwere ara ime achi ị ga-ebilite ọ gịnị ka iji sa gbakọta? Achọrọ m ịgwa ụlọ ebe niile na-ekpozi ọkụ na ndụ m enweghị m udo n'ime mkpụrụ obi m. Ala na-acha m ọkụ, elu na-acha m ọkụ, ikuku na-eku eku na-ere m ọkụ n'ahụ. Nga m nọ na ya dịka nọ m n'ime ọkụ mmụọ. Biko asị m ka unu gbaghara m maka ọ bụ na m ekwuo ya m chọrọ ikwu ọkụ ga na-ere m ihe ọjọọ niile anọ na-eme n'ezinụlọ aka mgbe ọwụ mgbe imege ya ọmụwa bekee ọgwụ iwe n'ọnụma Chineke ụmụnwa bụ agaghị n'iru, ụmụnwa bụ agakata iru alawa azụ. Did you hear that? Chere. Obikansi. Jeremiah nwanne m, iwe nọ m n'ime. Iwe mere m mgbe nwunye m nwụrụ. Eche m ọnwụ gị wagburu nwunye m. Gwara m onye obi m gwara m iwe wee banyezie m n'ime wee fụrụzie ntụtụta si ebe owe ilechara anya gbuo nwaanyị m fụrụ n'anya. Enwesighị m ike ikwe ka ihe ọma bata na be gị wee fụrụ ntụtụta na m ga-ekpochapụ ezinụlọ gị ma ezinụlọ anyị niile. Ya anakpọ gị ọga Jeremiah ka anakpọ gị ka ewu na igekwe mmiri tọgbọ iko n'ụlọ eke ma mere eke ma mere eke na amegburu gị onwe m ka ewu na igekwe m nwụrụ mmiri tọgbọ iko n'ụlọ ọ gị ka alụtara m kwanye m zuru ike agwara m gị ihe ụra gbasara ezinụlọ m wepụ anya o ana m agwala gị ugbu a ị ga-asị na agwa gị achọkwa m ikwu ya ege chere nwa ikpe ọmị gị na-agwa okwu a Imani ikwu ihe ọtị nọ na ifu woman. Ọ gị wee ifu woman. Ma gị ma ịgara gị isi nwunye gị na ọ ya wee ifu woman. Mmụọ. Fia! Chineke me. A na-ekwu ka e mere nyere eme ọzọ. Gịnị ka ị ga-eme? Ime pụrụ ije gede bọọ masị. Ime gịnị? Nsogbu adịrị. Eyirile mma kwasa. A na-make sure na ị ga-agbata dị mmadụ m n'obodo a. Ọmụma Jeremiah. Nsogbu adịrị. Eke mma. Ha egetara m igi n'isi. Hey, Chineke nna. Jụwa nwanne gị nwoke. Obikansi. Chineke nna. Ịmakwasị eke mma mepere ọnụ ejeri ije eri ede bụ masị n'ezinụlọ a. Gụwa eke mma m soro galata nsogbu adịrị. Gịnị ka ị mekwara? Ọwụ ihe m mere ka ọkụ ihe o ji bụ masị. Eke mma onye ka ịwụ. Nwa m ji ego m soro galata ya n'ezinụlọ a. Gazi bi wagide mmanya nsogbu anọdụ. Ịma aga-agwa nwaanyị agwa si eburukwe n'ishila ọ da mara na o si na bịa onye ọzọ bịa nsogbu adịrị ihe niile Obikansi na-abịago m di ya abịala kedu ihe nwunye m mere kọọla m kedu ihe mgbe ọbụla gị na nwunye m adịghị n'ụlọ nwunye gịnị mere talk to me. Obikansi kpọrọ nwunye m jụọ ajụjụ jụọ ihe o mere nwa ya chụ itisi ezinụlọ nga m nọ ya ọ gị na-awa ọkụ ịhụrụ gị nwa oke makwa ịhụrụ gị nwa nsogbu adịrị eghele mma kpasara mbọchị ịkpa kacha na owere nchi a na-eme ihe n'obodo agaghị mara sọ na ọmụ ahụ jere mmanya na-eso m bịa bụ mmanya n'isi gị ka jire kara na ezinụlọ a nsogbu adị no problem. Amaghị m ya onweghị m mere ọya tụgwa asụ mere ka m mere ka ike ya agwụla m. Amadụ m ihe your problem unu na amadụ m ihe your problem unu m na Jeremiah hapụrụ m nwunye m aka odogo ka m lụtara ya kedu nke esi na-eso ọla gịnị ya na-alịọ asị bụ na nwunye di gị nwere ike nwatakịrị mere ga-adị gị mma n'ahụ
ya bụ pasụ gị kwokwe ya ṅụọ mmiri gị kwokwe alụtala gị nwaanyị ọwụ m ekwesịghị m ịdị ndụ ekwesịghị m ịdị ndụ Alice nwunye nwanne m Alice nwunye nwanne ọwụ m igburu Chukwuemeka nwa gị obi igburu Chukwuemeka nwa gị m igburu ya ka m igburu nwa na-enweghị ihe o mere ọnwa anya ọkụ butere Ugbu a bụkwa ma Chukwuemeka na-emetụ chi m n'obi ọchịchị udo ọganiru ka ọ na-echere m ọ gaghị ekwe ka echiche ndị iro mezuo na ndụ m amara Chineke ọ bara ụba n'ebe Alice ele ihe James mere gị ele ihe obere mụ ha ka James ịma mbọsị a mụrụ ya o mere gị ji chọọ ka ịkwụpụ ya ntị gịnị mere ji wee dị arụrụ ala obi tara gị mmiri ekwepụrụ mmadụ ntị miko obi tara mmiri Agnes miko ịkpọrọ onye obi tara mmiri adụrụ mmadụ aka na ntị James nwa gị adụrụ ya aka na ntị ịtụrụ ihe o mere ka ọ wee n'oge nke gbapụta ka anụ ọhịa kpụtụshatọ m Alice ya dịka gị nyere m aha iwu mma m ga-eketekwa ama nwụ mama nwa onye ara mba agwaga m ụmụnne gị nọ gị n'azụ kemgbe eji lebata gị n'ezinụlọ a nwe ha ka ọrụ site n'ụtụtụ ruo n'abalị ma inyotaghị nke okereke na-eme inyote nke Grace mere mana ka m gwakwa gị agwa ọkwa ị hụrụ chara m ọkwa ị hụrụ ebe ụlọ m adị abịakwala nso ebe ụmụ m nọ abịakwala nso n'ezinụlọ m ọkwa ị hụrụ ama m ịhụghị m n'anya hụkwana ụmụ m n'anya mana chọọ dị m ịma ọkwa ịma na inwe ha aka ọrụ mana onye nwekwula any day m ga-agacha bata ma enweta ripọt ebe ị nọ were m sọrọ m eje m mmegwu egwuregwu gwara ụmụ m ụkwụ gị zere bụ n'ofisipili aka elu were ụmụ m zere bụ ị na-asị bụ were ndị ugwu zere m anyị sekwurele elu gị ụmụachi ịmụrụ n'ụzọ ka ụzọ ha lokoja ndị wayo anla etụnyere aka shisaid ụdị mmadụ ịwụnụ gịnị ji ebute ha ka m gwakwa gị agwa echi ọzọ ụmụ gị maọbụ James maọbụ ụmụ gị ndị nke ọzọ metere ihe ama akụ ihe tinkakụrụ pa ugbuo ya wara na agba ha aṅụrụ kai ụmụ ịhụrụ anya na-amụta obi ọjọọ gị bụ mgbịrịgba ndị oziọma si ezi oziọma etu a ka obi ọjọọ gị akpa ga-ama n'obodo a niile iwe onye arụrụ ala mana ka m gwakwa gị agwa James na ụmụnne ya ọkwa ịhụrụ ịkpọ asị ahụ kpọrọ m kpọrọ ya kpọgide ya ruo ebe ụmụ m nọ ịma na kemgbe eji wee mụọ James achọ ka iji anya wee hụ ihe na-achọrọ ya bụ ọnwụ mana ka m gwa gị agwa ọnwụ ahụ ị na-echere ụmụ m ọnwụ ahụ ị na-echere James ọnwụ gị ga-ebu ụzọ nwụrụ si kwudu nwa m ga-ebu ụzọ anwụ Agnes ịkpala agụ aka n'ọdụ gụcharakwa ego nwa m ego ma ọkara nka ma ọ na nwatakịrị ọlụbedu nwaanyị nọrọ nke ahụ nwụọ ewubedisi nwụọ na amapọpụta gị niile aka gị nọ ya nwoke ọdụ onye ugwu nwaanyị gam enweghị m ohere gị enweghị m ohere gị anaghị m ekwu n'ọnụ m eme gị nwere nwoke cherekwa aka gụrọ m aga m ebere chere gị na nwa m ga-ebu ụzọ anwụ Agnes nwa m ga-ebu ụzọ anwụ James nwa gị ga-ebu ụzọ anwụ dọpụra nke were nwa m atụrụ awụsa atụrụ lokoja ije atụrụ nwa mụrụ amụkwọ isi agbọ dakwa ogwe rie echi Chineke wetara ya ihe were ahụkwara anyị ọ ga-enye gị ndidi ị ga-eji zie ya
Obikansi. Iwe mere mee ka tama gawa kwa dibịa gawa kwa na nke dibịa ahụ ha gawara m na nke ogbunigwe si m na m ga-ewere onwe m timaga n'ụlọ ụka si n'ụlọ ụka na-hide all my evil doings. Ọkwa ihe jiri gbakpuru n'ukwu obe ebe ọbụla m na-ekwu obe m na-ekwu ebe arị ebe ọbụla m a ga-atụ m aka ọjọọ ma kwụsịghị ebe ahụ. Nna anyị ogbunigwe iwe nọ m n'obi na iwe nọ m n'obi obi arịbe m mma. Nwanne m nwoke gburu nwunye m. Yes, Jeremiah nwanne m nwoke gburu nwunye m. Onye zigodo m taa na ọhụhụ Jeremiah bụ nwunye m asị ka ọ na-asị. Mmụọ m na obi m na uche m ihe niile m nwere n'ụwa na-agwa m sọ Jeremiah gburu nwunye m maka ọhụrụ nwunye m n'anya for 1 minute. From the moment m lụbatara nwunye m n'ime that family, every day ọgụ na mba nwunye m bụ pasị Jeremiah complain, nwunye m ga-ije Jeremiah complain. O megide ihe nwunye m enwe ọbara mgbali elu wee nwụọ. Agịdị m agha ahụ agịdịkwa m agha. Achọrọ m igbu gwara gaa ha agba maka nwaanyị nwunye ha abụrụzie ndị ke nọ ndụ na ụmụ ha na-eri ha na-achị nwụrụzie laughing stock. Achọrọ m igbu gwara kwa nọkwara ezinụlọ ahụ. Achọrọ m imechi ebe niile ka onye ọbụla pụọra m ka naanị m bichi. Nwaanyị m tara ahụhụ ụlọ ọ dị m n'obi. Nwaanyị anwụọ hapụrụ m ụmụaka abụọ. Ụmụ m gwụsịrị ụgbọ awụrụzie m nwa bọọla biri hapụ ebe m ga-aga m nọ n'elu ụmụazị ma nwunye nke ya na ụmụ ya nọ. Agịdị m ekwe o. Mmadụ ka na-arịa anụla m ihe ikwu. Enwere ihe m ga-enye gị. Chọrọ ana m abịa. Nwa na-apị nwunye nke m onye dị mmọnwụ na ndị ka ha dị ndụ Chihukwuta ibu ụzọ lee m anya akpọ anya kwe m good morning sir ka ekwe m good morning sir tịsa m ụmụazị abalị agụdị m agha ọ ga-eme ka ọ ga Nka a na-enye gị ihe a ị ga-eji alakpu a na-enye gị ka inyecha gị ihe a ị ga-adọsa ya ebe na-enweghị anya ga-ahụ ya. Nye m aka gị. Ihe m nyere gị ekwele ka anya ọzọ hụ ya. Ị ga-adọsa ya ebe na-enweghị anya ga-ahụ ya. Ị hụrụ kere dị a ị ga na-eke ya n'ukwu mgbe ọbụla ị chọrọ ime ihe ọbụla. Ike ya n'ukwu enwe ihe ọbụla ị mepụrụ ọnụ kwuo ihe ọbụla ị chọrọ ọ ga-abịarịrị na mmezu. Kama na imecha nke a gị chọọ ofu chọọchị zokpuo n'ime ya. Ị ga-achọ chọọchị nwunye isi ka hapụ ilewe gị anya ọjọọ na ọgwụ omege ihe megịrị. Gawa akwụkwọ ọma nwa m.
Kana because I really. Even the Chukwebuka ga, Muamere Chukwebuko Tony, Muamere in beside, Muamere, the Yomaga, but that is no one. Chukwemeka one. Papa. Inalo? James. Eji nwoke James ejike bịara ịkpọ ya go obodo oyibo ọmụwa gburu nwatakịrị ọmụwa gburu ya obi atala nga mmiri arụala Ma James kwa ọ nwere ọ bịara aga jebe ego ma aga weta ọjị ahụ o wetara tiga ya n'aka otu aka si wepụ na mmụọ ya niile. Ejika war for nothing. He is when they miscarriage, and they crepes who move now for Nadia no bapple na compound, no more we're all going to the young body by sharp and wire. Come on, another hosoya, lay him David. Who's going to make better than my parent when one more I'm singing it. My oboe Burubo Gabosio. Obikansi? Obikansi one name. We went up the we were better up the we went and Dira. Like Obikansi. You can't know being over in Shinaja. Oh, what the Mumponania? Oh, we hear it. What the minute? Ọbịa n'uju nwanne m ụdị ahụ ga-elu ya ọkpụ nwagara n'enyo anyị enyokwa ya kụwa udo mgbe ha mere ha jiri bịa hazi ọzọ ọbụwa mere ihe niile ọbụwa mere ihe niile nara m egwu ọnwụ bịazi elu nyere emegbuola nsogbu ọjọọ ga-akwa ndụ Akụnna ya nwanne m akụ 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 nwanne m gbaghara bụ ama m na-ekwesịghị ama ịdị ndụ akụ ka mụ nwa gburu nwunye gị kpọọ gị ibi ka m okoro gị ibi gbuo nwunye gị okoro gị ibi gbuo nwunye gị. Don't say that again. Ka m igburu nwunye gị kụọ gị ibi achọrọ m igbuzi gị egbu dị last before fada wee bịazie fada napụtara gị fada chere Putu kwa be niile na-ebugharị. Obikansi ihe ọma niile m mere gị Obikansi. I built a house for you, Obikansi arụrụ ngụ ụlọ. Yes. Want everybody in this compound ụlọ. Mana o eziokwu. Ana m azụ ezi na America na-asa abụ na hotel to make you have a better life. Arụmọrụ na mortuary saa ozu arụ to make you have a better future, Obikansi. You killed my wife. We donyere m ibi. Obikansi. Aro. No, you're not yet dying.
I will make it easier for you. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.